Igbo ndị ọma ekelekwa m unu nke onye na-eme dị mma ya gaziere ya oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Wednesday abalị 30 n'ọnwa 10 afọ 2024 ma bụrụkwa ihe orie n'ala Igbo. Ọnụkpụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Ụkpụrụ mmawapụta nke ego maka okporo ụzọ nakwa otu bọọdụ nhazi nke afọ 2024 abụrụla nke gaferela nnọrọ nke abụọ n'ụlọ nzukọ omeiwu steeti Abia. Ụkpụrụ iwu ahụ nke onye ndu nke ndị ka nọ n'ọgụgụ ma bụrụkwa onye na-anọchite anya mpaghara Rochukwu n'ụlọ nzukọ onye ahụ ya bụ Honorable Uchenna Okoro na-akwado bụ nke chọrọ ka amawapụta ego nke a ga-edopụ iche maka nrụzigharị nakwa ịkwalite okporo ụzọ ndị dị n'ime ime obodo gbaa gburugburu kansụl 17 enwere na steeti Abia. Ụlọ nzukọ ahụ kwadoro ụkpụrụ iwu ọzọ yikwara nke a kpọrọ ụkpụrụ iwu nke ịdị mma okporo ụzọ ndị nọ n'ime obodo afọ 2024 maka nnụrụ nke atọ ya. Ụkpụrụ iwu nke a na-elegide anya n'ịhazi nakwa ilekọta atụmatụ ọrụ ngo bụkwanụ ndị nke nọ n'okporo ụzọ ndị enwegasịrị na steeti Abia. N'okwu ya nyere ndị nta akụkọ ka ọnọnọha pịachiri ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia bụ Right Honorable osote ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia bụ Right Honorable Austin Okezie kwuru n'ụkpụrụ iwu abụọ ndị a enweghị akụkụ nke ọbụla na-emegirite ibe ya n'ihi na nke ọbụla na-arụ ọrụ dị iche. Otu pati Labour agbapela usoro ịchụnta nkwado nke otu pati ahụ dịka a na-aga inwe ntụliaka ọchịchị kansụl na steeti Abia dịka ha na-agbaso egede a maka ịsọmpi gburugburu wọọdụ dị 148 n'ime kansụl dị 17 na steeti Abia. Ememme mgbape ahụ emere n'Aba nke nnukwu osote onye isi oche na otu pati Labour maka mpaghara South East nke aha ya bụ Honorable CK Igara nọrọ n'ihu ya chee ndị nke ji aha otu pati ahụ azọkwa n'ihu ndị mmadụ ndị bụ ndị ga-azọkwa ndị isi oche na kansụl 17 nke ọ kọwapụtara n'okwu ya na ndị niile a bụ ndị ọ na-agba ume ugbu a ka ha bụrụ ndị nke ga-echeta na ọ bụ otu pati Labour na-emeghe ihe ha bụ ebe ọ dụrụ ha ọdụ ka ha nọgide na-erubere iwu na ụkpụrụ nke na-achịkwa otu pati ahụ si eme ihe isi mgbe ọbụla si otu ahụ zere agwa ibuli onwe ha elu karịa iwu nakwa ụkpụrụ ndị nke na-achị otu pati ahụ. Onye na-arụgodi ọrụ ugbu a dịka onye isi oche nke otu pati Labour na steeti Abia bụ Prince Ndụbụeze rịọrọ Gọvanọ Alex Oti arịrịọ ka ọ kwado ụkpụrụ ndị ga-ahụ na enwere ntụliaka kwụ ọtọ na steeti a. Ahụghị Gọvanọ Oti nakwa ndị osoyachi na mmemme mgbaso egede ahụ n'agbanyeghịkwa na gọvanọ nọrọ n'otu ihe omume kwụsie ya ike na ukwu siri ya ike n'ime otu pati Labour. Otu ọtawike steeti Abia ejikọrọ ọnụ maka ịkpatara steeti Abia ego na-egosipụta nchegbu ha na-enwe ugbu a gbasara agwa ndị efulefu na-akpaso ndị ọrụ ha nke bụ ịkụ ndị ọrụ ha ihe nakwa imebisi ụgbọala ha site n'aka ndị omekome ndị dara iwu na steeti Abia. Onye isi oche nke otu ọtawike a ejikọrọ ọnụ nakwa onye kọmishọna na-ahụ maka ihe ndị na-eme n'ọchịchị kansụl bụ Ụzọ Nwachukwu tepụrụ mkpu a n'ozi nke emere ka o rute ndị ntaakụkọ aka. Ọ gbakwunyere na ndị ọrụ otu ọtawike ahụ abụrụla ndị agamevu na amajakarị ebe ọ kọwapụtakwara na ndị dakwara iwu esorola n'otu aka ahụ na-eme ka ọrụ ha bụrụzi ndị nke na-eyi egwu. Nwachukwu ṅụrụ iyi na ntaramahụhụ na-eche onye ọbụla aka kpara na-akpaso ndị ọrụ ọtawike a ụdị agwa ọjọọ a na-emebisikwa ngwongwo ndị nke ha ji na-arụ ọrụ ha, na-ekwu na ụdịrị ndị a ga-agbarịrị nkwa egwu nke iwu ga-akụrụ ha na-enweghị ihe ọbụla dị ka obi ebere nke a ga-emere ha.
onyeisiala Bola Tinubu agbapeela akara ncheta ndị agha soja nwụrụ anwụ nke afọ 2025 nakwa akpa ego eji akwanyere ndị ọrụ agha ugwu nakwa icheta ntụnye nakwa ihe ndị nke ha mere n'inye aka maka ichebe ala anyị. N'emume mere na Abuja, onyeisiala Tinubu gosipụtara obi ekele ya nyere iji ọrụ ha kpọrọ ihe nke ndị agha na-egosipụta n'ichebe ala Naịjirịa ma too ihe ịga nke ọma ndị nke a na-enwele n'oge ndị na-adịbeghị anya n'ọgụ a na-alụso enweghị nchekwa. Na ncheta nke ndị soja egburu n'oge agha, odeakwụkwọ ukwu ala anyị bụ George Akume mapụrụ ọkwa ego onyinye ruru naira 500 n'aha otu ije ozi nke ọchịchị etiti. Onye isi oche ụlọ nzukọ omeiwu bụ Godswill Akpabio sochikwara n'inye ihe ruru naira 200 n'aha ụlọ nzukọ ukwu ala anyị, ebe onye Chief of Defense Staff bụ General Christopher Musa nyere naira 50 n'aha ndị isi nchekwa nakwa onye IGP ndị uwe ojii bụ Kayode Egbotokon. Onyeisiala Bola Tinubu na-enwe olileanya na ire mmanụ crude na naira ga-eme ka ngalaba mmanụ kwudosie ike ugbu a. Onyeisiala kwupụtara nke a ka nnọkọ nke ya na ndị nnọchiteanya nke otu kọmitii ntinye n'ọrụ nke ire mmanụ crude na naira nakwa ihe ndị nke aṅụcha site na mmanụ crude mgbe ọ na-atụpenye ndị nta akụkọ azụ n'obi ọchịchị ka ya bụ nnọkọ bịara na njedebe. Onye isi oche nke otu kọmitii ahụ ma bụrụkwa onye minista na-ahụ maka nhazi ego bụ Wale Edun kwuru na onye isi ala rụrụ ụka na iji naira mewe ihe bụ mkpebi emere iji wepụsịa ihe ọgbata uhie na ngebichi nke nọ n'ahịa mgbanwerịta ego. O kpughere na ndụmọdụ onye isi ala nyere ndị na-atụ nke na-eme na ngalaba mmanụ gụnyere ụlọ ọrụ na-ahụ maka mmanụ petrol n'ala anyị bụ NNPCL nakwa ụlọ ọrụ nshipụta mmanụ Dangote bụ ka ha jikọọ aka ọnụ n'ịrụkọ ọrụ ọnụ nke ịkwalite akụnụba ala Naịjirịa nakwa obibi ndụ nke ụmụafọ obodo a. Onye minista na-ahụ maka ikikere ọkụ latrik bụ Adebayo Adelabu ekwuola na ọkụ latrik ga-alataghachi na mpaghara ugwu ala anyị n'ime ihe dị ka ụbọchị 3 na-abịa n'ihu. O kwupụtara nke a mgbe ọ na-aza ajụjụ ndị omeiwu na-agba ya gbasara ọpụpụ ọkụ latrik pụrụ na mpaghara ahụ nakwa ihe kpatara ọdịda mgbe niile nke isi iyi ọkụ latrik nọgidere na-ada gburugburu ala Naịjirịa. Ya bụ nwa amadi kpughere na mwakpo awakporo okpo ọkụ latrik ọkachasị na mpaghara ugwu nke ọ kọwara bụ agwa iyi ndụ egwu, ebe nke ahụ emeela ka ihe ruru steeti 15 na mpaghara ugwu nọrọ n'oke itiri ka ọ dị ugbu a. Osote onye isi oche ụlọ nzukọ omeiwu bụ Barau Jibril onye kwuru okwu n'oge nnọkọ ha pịachiri bụ na ọ kọwapụtara na idu ndu nke ụlọ nzukọ omeiwu na-enwe ezigbote nchegbu gbasara enweghị ọkụ latrik nke nọgiderela ugbu a na-aga n'ihu na mpaghara ugwu ala anyị Naịjirịa. Onye omeiwu nke onye minista na-ahụ maka ọrụ n'ala anyị bụ Dave Umahi azaghachila okwu nke onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya na ihe metụtara mmezi nke okporo ụzọ etiti, onye aha ya bụ Remi Osheni, onye na-ekwu na onye minista ahụ agbahapụla ihe ndị bụ isi nke o kwesịrị ị na-eme n'ihe gbasara ọdịdị nke okporo ụzọ niile enwere n'ala anyị nke ọ na-akọwapụta na nke ahụ ekwesịghị ekwesị. Onye omeiwu ahụ kpọkuru Umahi maka ndakpọ nke okporo ụzọ ndị dị n'ala anyị na-adakpọ n'ike n'oge enwere nnụrụ n'ụlọ nzukọ izu gara aga. Na nzaghachi nyere ọnụ mmiri okwu nke onye omeiwu ahụ, Umahi mgbe ọ na-agwa ndị ntaakụkọ okwu n'ụbọchị Mọnde kwuru na onye omeiwu ahụ emelibeghị ọkara ihe ndị nke ya ọ rụzuru na ndụ, na-akọwapụta dịka ọ bụ onye gọvanọ n'oge gara aga na onweghị okwu ọbụla ma ọ bụ ịtagheriwe ọnụ nke ya na ya bụ onye omeiwu na-aga n'ihu inwe n'ihi nsọpụrụ o nwere n'ebe ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya nọ nakwa ụlọ nzukọ ukwu ala anyị n'ozuzu oke.
ọkaikpe Joyce Abdul Malik nke ụlọikpe ukwu etiti nọdụ n'isi obodo Abuja nọrọ taa bụ Wednesday machie ụlọ ọba ego ukwu CBN inyepụ ego a na-enyekarị steeti dị iche iche nke Rivers kwa ọnwa ugbu a. Ụlọikpe ahụ nyekwara ntụziaka na ihe metụtara nnabata nke nkesa ego kwa ọnwa a nọrọ na-eme kamgbe ọnwa Jenụwarị nke afọ a site n'aka gọvanọ Siminalayi Fubara bụ mkpugharị nakwa mgbagheri nke ihe n'ihe metụtara akwụkwọ iwu ala Naịjirịa ebe ekwesịrị ịhụ na ọ ga-akwụsị n'aka ngwa ngwa. Ọkaikpe Abdul Malik nyekwara iwu na nchabi ikpe ya nke bụ otu iwu nke akwụkwọ ikpe otu akụkụ ụlọ nzukọ omeiwu steeti Rivers gbara nke onye isi ha bụ Martin Amaehule dịka ọnụ na-ekwuru ha. N'ihi nke a onye ọkaikpe ahụ gara n'ihu machie ụlọ ọba ego CBN, onye akaụntant jeneral nke ala anyị, ụlọakụ Zenith nakwa nke Access ka ha ghara ikwefubara ịmanye aka na akpa ego ejikọrọ ọnụ nke ọchịchị etiti ma dọrọ ego ebe ahụ. Ụlọ nzukọ nnọchiteanya ekpebiela inyocha agwa nke onye omeiwu na-anọchiteanya mpaghara Aba North na South n'oge etiti bụ Alex Ikwecheghị, onye akpọrọ oku ịza ajụjụ ụfọdụ maka ịkụ otu onye ọkwọ ụgbọala mbugharị ihe bụ Maazị Stephen Abuwaseya ihe. Ọ bụ eziokwu na o zipụrụ ozi nke ịrịọ mgbaghara maka omume ahụ nke o mere. Onye omeiwu ahụ nọrọ n'ụlọ nzukọ kwarịrị gbasara ya bụ agwa ọ kpara na-ekwu na ya menyere onwe ya ihere site n'ime ụdịrị omume a. Mkpebi nke ụlọ nzukọ ahụ ịgakwu n'ihu na nnyocha nke ha na-eme bụkwanụ nke ha nabatara dịka o sochiri arịrịọ nke onye isi nke ndị ka nọ n'ọgụ na ya bụ ụlọ nzukọ bụ Julius Ihonvere rịọrọ ka ụlọ nzukọ mara na agwa ahụ ekwesịghịrị onye omeiwu ọbụla n'ụdị ọbụla ma otu moto. Ihonvere dọrọ uche ndị mmadụ gaa na otu agwa ahụ si bụrụ ihe ihere na-arụtụ aka n'omume ahụ na-abịa n'oge ụlọ nzukọ ahụ dịka otu na-emebe iwu na-arụsi ọrụ ike ichebe ahụ ọma ya n'ebe anya ọha na eze dị. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ma m lọtaghachi. Ana m abịa nọsi ike. Nnọọ ka anyị gakwa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka fọrọ. N'akụkọ azụmahịa, ụlọ ọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị bụ NNPCL emezigharịakwala ọnụ ego nke mmanụ patrol site na naira 99.8 ọnọbụ maka otu lita gbagoo n'otu puku naira na naira 25 na steeti Lagos nakwa gburugburu ya. N'ozi ọzọ dịkwa ka ibe ya na Abuja ebugokwala ọnụ ego mmanụ patrol site n'otu puku naira, naira 30 na-eruzi otu puku naira, naira 60 nke bụ mgbali ugboro atọ a na-agbaliela ọnụ ego mmanụ patrol n'ime ọnwa abụọ. Mbugo ọhụrụ a na-abịa dịka ọnụahịa mmanụ krudu bọni dị mfe nke ala anyị gbadatara ugbu a dịka ọ nọzi ihe dịka $72 maka otu site na $75 ọnọbụ maka otu barel. Ọ na-egosipụta ihe dịka pasentị 8.2 o jiri daa mmegide amụma amara na mmanụ ga-eru ihe dịka $77.96 maka otu barel na mgbe a na-ahazi ụkpụrụ mkpata na mmefu nke afọ 2024. Na steeti Lagos, ụfọdụ ọdụ mmanụ ụgbọala edozigharịala ọnụ ahịa ha ngwa ngwa na-adabere na mbugo a, ebe ọtụtụ ndị ọkwọ ụgbọala ka ahụrụ ka ha na-enupụta na-aga n'ọdụ ndị na-edozibeghị ọnụ ego nke ha maka ịzụta mmanụ patrol. Ụlọ ọrụ NNPCL nọrọ na mmalite ọnwa a bulie ọnụ ego mmanụ patrol site na naira 897 na-eru otu puku naira na naira 30 maka otu lita, nke sochiri mwepụ nke ọchịchị etiti wepụrụ aka ya n'ikwu ihe a ga-ere mmanụ patrol.
n'akụkọ egwuregwu. Otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ n'ala anyị bụ NFF ekwuola n'otu CAF ahọrọla abalị 14 nakwa abalị 18 nke ọnwa Nọvemba afọ a maka ịma aka ndị ikpeazụ maka ntozu oke iko AFCON nke afọ 2025 nke ga-adị n'etiti Naịjirịa nakwa mba Benin na Rwanda. N'ozi nke otu NFF zipụrụ nke kpughere na ịma aka ụbọchị nke ise ga-abụ n'etiti Benin na Naịjirịa n'abalị 14 nke ọnwa Nọvemba, ebe ọ ga-amalite n'elekere 8 nke abalị. Ịma aka ụbọchị nke isii ga-abụ n'etiti Naịjirịa na mba Rwanda n'ama egwuregwu Godswill Akpabio dị n'Uyo, ebe ọ ga-amalite n'elekere 5 nke mgbede. N'ikpeazụ, n'akụkọ anyị bụ isi, anwụchiela otu nwaokorobịa gbara afọ 20 aha ya bụ Fraịde Akimmade maka ebubo a na-ebo ya igbu otu agadi nwaanyị gbara afọ 65 n'ihi isi na nwata nwaanyị ahụ zuru ego dị puku naira 3. Nke a bụ ozi nke onye ọchịagha nke otu ndị nche na steeti Ondo ama dịka Motekun bụ Akogun Adetunji Adeyeye mere ka amata ụnyaahụ bụ Tuesday mgbe ọ na-akpọgharị ndị omekome ruru mmadụ 27 ha jidere n'isi ụlọ ọrụ ha nke dị na Alagbaka, Akure, isi obodo steeti ahụ. Adeleye mere ka amara na nnyocha nke ha mere kpughepụtara na nwa okorobịa ahụ nke ndị nche Amotekun nwụchiri bụ onye nke jiri osisi were kụọ agadi nwaanyị ahụ n'isi na Ọwọ dị na kansụl Ọwọ nke steeti ahụ, na-ekwu na o zuru ego na-echekwa bụ puku naira 3. Dịka ndị ọrụ nche ahụ siri kwuo, onye ọchịagha ahụ kwuru na ozi nke edemede nwaokorobịa ahụ depụtara na-akọwapụta na ihe ahụ bụ ihe o mere nke gosiri na o ji osisi were kụọ agadi nwaanyị ahụ nwụrụ anwụ ugbu a n'isi ugboro 3 mgbe ọ wagidere ya n'ike tupu ya ahapụzie ya wee gbafuo. Fraịde kwuru na ya amaghịdị na ihe ahụ ya kụrụ nwata nwaanyị a ga-emecha gbuo ya. Ọ bụ n'akụkọ a ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, na-ekele gị n'ụzọ pụrụ iche maka isoro kirie ma gị akụkọ ụwa nke taa. Ganyekwa aka n'ihe onyonyo anyị Enyimba TV maka mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-ekele gị maka ime nke a. Kachi bụ ọnụ.